Hello, beautiful family. How are you all doing? Thank you so dearly for always tuning in. I really appreciate. Today, the first time you are coming across us, so you are hearing this voice for the first time. We still remain Progress News and we give you all the latest updates. Remember, in this platform, we react to all videos and your opinion is highly needed. So sit back, watch this video, and I'll be right back. Abịakwara m ọzọ tata onye nwere iwe ma ihe weda na-emepụsị mmadụ ọdụ ka ọ nọ ya mana as long as ị na ihe na-ekwu the title of what I want to say today is those who are educated or professors or doctors lack wisdom. Educated people lack wisdom. Many people who illiterate, coconut brain, coconut, oburu eke, oburu okoko, na their brain. Ma some social media bloggers, onwe ife dị ha na brain. Mondays, social media bloggers na analysts, nothing is in their brain. And here we hear cause confusion. And also na hear cause confusion and Igbo. Imara maazị na gara na-ekwu maka social media ndị Yoruba. Mana here because social media bụ ha bụ ga-egbu ha ga-egbu ma ha chọọ igbu ha ga-azụkwa gị ndụ ma ha chọọ ka ịdị ndụ. When you see something, say it the way it is. Say the truth. Truth shall set you free. But social media's bloggers, or journalists, they always try to corner like a chameleon and causing more confusion and problem in Biafra land or Southeast or United States of Biafra. But before I start, invite your friend. Today, you will know. If God say you will die, you will die. If God say you won't die, you won't die. I'm in my house, my estate in Oka. Ngozi Nwabago estate. If you are looking for me, Ngozi Nwabago estate in Oka. I'm there. I'm in my house in Ngozi Nwabago estate. Talking. So that if you want to see me, come number 55. Ask about me, you will see me. Ebe gwadato, ni na-ebu mmadụ. Kedu ihe ị ga-eme m ga-regret? Kedu ihe ị ga-eme ma mgbe m gbabara all die be die? Etibere egwu all die be die right from amamgbe release right from 1975 or 76 or 77 or 78 before Shqke or 200 Ghana na Nigeria. Egwu na-ewu oge ahụ ya na-akpa all die be die, egbara all die be die. Ọsụgo ọnwụ bụ ọnwụ, ihe ọbụla gburugburu bụ ọnwụ. All die be die, all die be die, all die be die. All die be die, all die be die, all die be die. All die be die, all die be die, all die be die. So ka ịma na mara ga-abara ọgbọ. Ọ ga-agụ onye na-afere gị ọnụ na ị ga-egbu nna gị, ị ga-egbu nne gị, ị ga-agba egbe, ị ga-eme nke a. Ị gbara all die be die. Ịma mgbe etinye m egwu 70s. Oriental Brothers na Oliver de Coque mgbe ọ na-aba eti egwu. Mgbe a na-agba Oliver de Coque ọ na-akpa jita ihe eji mara Oliver de Coque ihe ọ na-akụkwa kpọkọrọ ihe ego ha bụ egwu ọ bụ ihe njiri bịa. Ma bifo m egwu ogwu Chineke bi n'eluigwe gọzie maazị Nnamdi Kanu. Ịsọ na ọ ga-adị ndụ ọ ga-adị ndụ, ịsọ na ọ ga-anwụ ọ ga-anwụ. O nwere ihe mere n'okpuru anyanwụ nke ị na-amaghị. Ana m asị gị gbaa ya ume, chekwaba ya n'ihi ogologo ndụ na arụ isi ike. Mee ndị iro ihere
mee ndị iro ihere ka ị ga-esi mee ndị iro ihere ndị rere enu ọ dị ndụ pụta afọ Biafra ihere mee ndị iro ya mana onye gburu nwanne ya bụrụ odogwu ihere ga-eme ndị tiri maazị Nnamdị Kanụ n'ime ree ya nara ego rie na-egbusisi ndị mmadụ na Biafra land ka e were ha azụ odogwu lee Simon Akpa gbaa gị ume chekwa Simon Akpa ekwere ka ihe mee maka na ọkwa Simon Akpa ga-eweta Biafra. Chineke bi n'eluigwe Chukwu okike abịa ama i kwuru na ọ mmadụ ịtọ ga-eweta Biafra. Ọdụmegwu Chukwu Ikemba Nnewi maazị Nnamdị Kanụ Simon Akpa ọdụmegwu Chukwu eweta Biafra. Ndị DOS kidnap maazị Nnamdị Kanụ otu ndị ọha na eze na ndị Eastern Governors tinye n'ime na ndị politishan oruo na nke Simon Akpa fatọkịrị. Simon Akpa bụrụ ọkpụkpụ gbadoro ha n'onu and ọ nọ ha n'onu ọkpụkpụ a ga-agbagbu unu nwa ga-anwụ na ya. Chineke biko ọkpụkpụ Simon ọ bụ ndị a nyochara ya gbagbuo ha na eke gbagbuo ha n'oye gbagbuo ha na aba gbagbuo ha na nkwọ ka Biafra bịa gọzie Biafra niile ndị na Disemba nwee ihe ga-eme anụ ha ga-anọta n'udo na ọṅụ. Mụ onwe m mgbe m ga-alaghachikwa South Africa m ga-alakwa n'udo na ọṅụ. Anọ m Anambra Ngozi Nwagbaagụ estate na ma estate ebe m bi ebe a ga nọ namba 555 chekwaba this estate chekwaba ma onye ọbụla nọ ebe a enweghị ihe ga-emenụ. Ndị ọgba egbe ndị ogbu mma bụkwe n'isi dakwanụ ngwọrọ ebe ị nọchita m hata atak bụ gorigo ka ị mara na ọ na-eme ka ị kwere na ọ na-eme ihe anyị zụ ọ na-eme bịa chọrọ nke kwute okwu chọs kwuo okwu nke nwụrụ ya bụrụ na ị na-achọ m egwu ada atụghị ị gbara ọda ebido anyị ga-eji chọ m ụmụaka mmiri ọtụ nne ha ji mụ ha akọbeghị n'isi ha ya abịa chọọ mụnwa. So ana maazị Chineke biko mezuo okwu a n'afa Chukwu okike abịa ama ise. Number 1 ka m correct critics gospel news with ndị kwugasịrị okwu through his platform. Simon Akpa nyere seso ndị mmadụ anọta na Disemba ha nọrọ gbaa Disemba ebe ha nọ na o nwere onye Simon Akpa ji si ala na okwusa akwụme uche ọ gbara gị tiketi o nyere ya ego sị ka onye o ji bụrụzi oge ọbụla ewere na-ekwu ogologo okwu onye ọ ga-agwa ka ọ ga-agwa gị n'ihi na onye na-afụ ebe niile egbu Chukwu n'obodo a ịmara adị anụ agha na South Africa adị anụ agha a na-egbu mmadụ karịa dị na South East ịmara jee jụọ ese esi egbu mmadụ na South Africa. Ndị Nigerian community ga mere protest ụbọchị a ozu onye ndị Igbo nọ na mọnchụarị na South Africa ka unu uche na oke enwezi Biafra crime agagharịzi macha what of ndị committee were crime ma enwere ha ịmama death penalty ga-enye mmadụ gara anwụ ị na-anwụ a na-abịa ka a na-amụ. So mana ihe njiri bịa kene bụ agba onwe anyị eziokwu. Ekele dịrị defense minister, ekele dịrị prime minister. Ụmụ Biafra abịakwara m ọzọ n'ụbọchị nke taata ka anyị kwuo na eziokwu a maka na okwu a na-asụ anya dị ebi n'Igbo. Ana m anọ n'ukwu onugbu agwa onugbu na ọ na-enu inu. Ana m anọ n'ukwu onugbu agwa onugbu na ọ na-enu inu. Tata abịa m n'ukwu onugbu anọ n'ukwu onugbu aka mgbe ya na ọ na-enu inu. Tata abịara m ka m kwuo okwu ha a na-asụ anya maka na okwu a na-asụ anya dị ebi gboo. Anyị kwuo nke bụ eziokwu. Bikonu ke ụmụ Biafra ke enu mgbe afọ mụrụ Eastern Security ke mgbe maazị Nnamdị Kanụ fọmụrụ Eastern Security and ke mgbe Simon Akpa fọmụrụ Biafra Liberation Army and Biafra Resistance Force or whatever Navy or Air Force orubeghị 2 months or 3 months mana Eastern Security nọ ebe a more than how many years because na ndị bloggers na-ekwu na eziokwu ọnwụ ebe onye siri pụta okwu eri egwu azụrụ m unu onye gbara gị mbọ ga-agwa gị mbọ
kwuru na Maazị Nnamdi Kanu ga-eje court. Ndị DOS lere Maazị Nnamdi Kanu rush ya gada Eastern Security na na-eme remembrance na o jikwa bụrụ Maazị Nnamdi Kanu fọnụ ha na ha jikwa toast ọdị nwa mmiri ebe a na-emekwa trade na abụ n'azụ police station. N'azụ police station ka Eastern Security na-eme training. Biko for instance na Anambra State o nwere onye so na Soludo gọọmenti egburu be ya isi were isi egbe abụọ. Maazị Nnamdi Kanu Simon akpa afọ ọmụbe Liberation Army. A na-atọ mmadụ ka a na-atọ ịmakwa mgbe since 2021 immediately kidnap hara Maazị Nnamdi Kanu. Ịmakwara enwere UGM mgbe Maazị Nnamdi Kanu ka nọ na n'iro. Ụmụnne m ijere pụta ụmụ obere mmanwụ na-ezu ike ọ bụkwa ijere nke na-eme human trafficking were Nigerian soldiers na hope ụzọ dị mma kọva onwe ọkwa how that useless ujele na aghara ịma onwe mental problem. Darga a na-agba ijere onwe mental problem ọmara ife. Ajụjụ na ajụ kemgbe afọ ọmụrụ Biafran Liberation Army and kemgbe afọ ọmụrụ Eastern Security. Since afọ ọmụrụ Eastern Security anaghị m ekwu ka m kwugide Maazị Nnamdi Kanu mana ana m achọ ịgwa gị ihe ka achọrọ m I want to bring you back. I want to wechikọta gị azụ ma ọ bụrụ na o nwere ihe dị gị na brain ka ịghọta ebe na-eje mara mgbe ebido bugbe ndị mmadụ na be anyị kidnap ndị mmadụ bebe ha isi. Ịma ugboro anọgo n'iru m several times in 2001 ndị UGM ọ na-agba moto ọkụ polisi ọkụ ma police station ọkụ ịma 2001 agbara polisi station ọkụ aghara polisi ndị Nigeria aghara na Biafra land gbuo a lot of ndị polisi kwuchi Maazị Nnamdi Kanu sị na ya ma ndị ha bụ mana ọ ndị egburu ụmụnne na-eme revenge anwa. Gee ntị ọfụma ka anyị hapụrụ ine edisivu onwe anyị so that nkwụsị okwu a ị ga-amụ ife. I say the topic of what I'm saying today is you are educated professors or doctors but you lack wisdom. Mgbe sị nkụzi njiri bịa today bụ most of our people nwere isi eke ụbụrụ ọkụkọ ụbụrụ coconut onwe ife ha ma ha chere ha ama ife ha na-eketa ihe mere ihe a na-eme bụ ọrụ ka redio na-enye news onwe ebe o mere mistake ị na-asị redio ka ihe ọ na-ekwu ọ na-ejewa because program ndị Igbo a lot of ndị Igbo na-akpa agba ka robot maka na robot abụrụ mmadụ. Ọ bụrụ na ijechi ya azụ 2001 ị ga-ama mgbe egbubere mmadụ. So ị na-asị Biafra Liberation Army sị asịrị you are deceiving yourself. You are a fool. You able imbecile. Nne gị amụghị ọ bụrụ nne gị mụrụ ọ bụrụ na gị jee jụọ nne gị onye mụrụ gị ma ị gụrụ akwụkwọ ma ị gụọ akwụkwọ ma iwu prọfesọ ma iwu prọfesọ. Ọ bụrụ na ị na-ekwu okwu against Simon akpa Biafra Liberation Army aka afọ mụrụ ụbọchị a maka igbu mmadụ ị mara na ejighị egolu nne gị. Ndị Fulani tụbara ime nne gị ndị gbara nne gị bụ ndị Fulani ndị Fulani truck drivers tụbara ime nne gị ịmara ife. Since 2001 ka ebido gbugbe ndị mmadụ gbụwa police station ọkụ. They have been destroying police station, Nigerian police station, killing police. They have been killing them, burning houses, burning police station since 2001. When did Simon Abba form Biafra Liberation Army? It's not up to 6 months. I don't know. It's not up to 6 months. Biafra Liberation Army started when they finished self-referendum in Finland.
I don't know how DOAs and the IPOP, those people who eat alligator and eat drink water are brainwashing you and they always agree. That's why I wear red today. This red is showing you Eastern security. This red I'm wearing is flattering you the meaning of the red. The red is sacrificing Eastern security. Come Eastern security, DOS, those people who are the Kano. Eastern security will never chase in Igbo. Get on us, we are in a query. From now, you got BIAFRA and BIAFRA to a BIAFRA Liberation Army. You got for have face the Eastern security now give BIAFRA the man. Eastern security divided themselves into two. Half of them are UGM. Half of them Eastern security. There are one people. Let me tell you today what is happening to you in Biafra land. The people who are killing Igbos, they are Eastern security, and who are using them, China Samuel and Co, Barrister Joffo and group are killing our people. They are working with the zoo. Nebundu Bai, Nebundu Igbo, Nebundu Biafra. What happened to now? But I'm on a former Biafra Liberation Army yesterday. If you tape onye na gwara onwe na Lagos na business ka onye Eastern security na agbo na agwa ya nye mgbo ego mgbo 10 ike una ano ya the man mo onye na-ekwu eri ni me we say ai ba unu ejise na Eastern security were ezo. Eastern security eme na arụ na Igbo. Eastern security egbu kpọpụrụ ndị be anyị. Ema why? After the man na the Kano. Number one, we go to now because of ndị oshi keep ha na aba ha je mecha fundraising na taxi ego ferie de ego ada enyefa. Ndị Eastern security wee pụta ozi ekiri na pepa ndị mmadụ. Chinasa nwere ha nakọtacha ego abasị ka ọ gọrọ Shqke dozie m ha grupu ha nkezi ha nọ Turkey onye ma echi Turkey metụ ha nakọtacha ego a niile ferie fada enye ndị a agụụ na-egbu ndị a n'ime ọhịa because onye fọmụrụ abụ Maazị Nnamdi Kanu ọ nọ n'imenu onye si n'ime bịa na-enye ya ego ndị kwesịkwa ineta ha anya Benjamin Madụbugwu ha ncha niile sapele ha were zie tọnụ ha to business ezubedo ozi afọ na iri eneri anya ha kwarịrị aka ndị na ndị zoo ogbu ogu maka ha na ndị zoo na-arụ Barrister Joffo pụtasịrị na enweghị ejebela ka erilizie Maazị Nnamdi Kanu na Tinubu eji erilizie ịma na ọyịnụ ka ọ tụrụ ka ego ọ ga-eji rilizie ọsụgị na irilizie Maazị Nnamdi Kanu yara arụ ọ bụrụ na agụta ya na newspaper ọma udere a lawyer na-ekwu okwu a ịma na ndị lawyer nwere ka ha si ekwu okwu ha na-aga iji ọnụ ha mana the spirit of Biafra bụ ha ya ime ya kwuo ya okwuo ya ịghọ na ọkụkọ ịhapụ onye gburu gị tụgwere ite isi ihe na-eme anyị esi anyị n'aka ihe na-eme ndị Igbo na-egbu onwe ha amekwe ndị na-egbu ihe ha na-egbu since ekeretiri Eastern security mgbe ekeretiri Eastern security a na-egbu mmadụ a na-ekiri na-abụ mmadụ a na-eme mpụ ha niile ọ dị isi ka Simon Akpa bịara ịsọfụrụ ha na-ekwu against Simon Akpa ka ha wee na-arụ ara. Let me ask you, since ekeretiri Eastern security enweghị udo I mean, some my town. Let me tell you. Do you know how many people who called me from their farmland? About can Eastern security before my grand Purna. About Eastern security no. The Fulani nebu mara la banta. About cano. Elexoti. Can discover her.
Obosia. Some of them they mix with Eastern security. Oh, to create the Biafra Liberation Army, Army. Abia, hey, you go to Eastern security, wipe one out. And we don't have Biafra land. They will born and buy. Eastern security, since the mother and the Ghana, they will born and Igbo. Uno have a soap, Uno get Guna, query, the believe, they flave. Idiotisms, hooliganisms, Iberibarisms. Eastern security, you never do what is. Abi Sugoshi. Okay, for example, Aquago had a kidnap war, Aquago on the IPOB. Aquago on the IPOB means Eastern security. So no have a kidnap war. Yana may have a kidnap mother. You have a kidnap after. Hey, you know about who I'm going to put me in that angle. Hannah says. Eastern and forest in the Eastern security no. And where the type of guy got for Kuno man Ijerenesa Jeus Humunze or had to that area. Imam mgbe Soludo chụpụrụ ha n'ọgbọje. Ụzọ rumba niile batu sochi ụmụnnochi adaghị aga. Ndị Eastern security dachiri ebe a niile na-ekiri abụ mmadụ na-atọ mmadụ. Biafra Liberation Army not only to fight them, but you must go inside the forest where they are. Bring those cars that are hijacking from people. These people are criminals. But I won't blame them too much. I will blame the OS who are not giving them money. Happy those some of them Jumaka. In a DOS, have for Minister Security. This Eastern security in Abuwa, Umaka, you too, Biafra. Habukwa Umaka. The main Eastern security is China's and we're in a group here, one and I. Ndị na-eme ihe ndị na-egbu mmadụ na Igbo, ndị na-ekidnap mmadụ na Igbo bụ Eastern security. They divide them into two. Half of them bụ UGM. O nwere nke na-etireti ike nke iru agụ na South Africa. Ọ bụrụ na afọ ya ọ na critics news, gospel news. Ọ bụrụ na afọ ya na nke gospel news ka otu o si ekwu ifu ebe ọ na-eme ihe dibịa. Ha believe n'ọgwụ. Oya bụ na owere ezukere ejiri ọgwụ mara na magic na different way na-eji agwọrọ ha ọgwụ agwọchara ha ọgwụ ejide their land destroy the fire onwezi ihe na-aga ndị Fulani ọ ga-ekiri na abụ mmadụ ruo cc ndị Fulani ama m otu mmadụ ga-ezepụta ya na-ebele m sa ma ọ na-akpa unnecessary ha bụ ndị ọ ga-ebele m ị gaghị ekwunye ofu kwuru eziokwu. Ndị na-arụ na Igbo Biafra land are Eastern security network. They are criminals. They are killing our people. They are the people who divided them into two, become UGM and Eastern security, and begin killing in different way. Enjoy killing. When did someone perform the Biafra Liberation Army? Biafra Liberation Army of yesterday, but this Eastern Security Network have been killing people since 2021. Have been burning police stations, burning many cars, hijacking, kidnapping. Instead of you social bloggers to say the truth, you journalists, you bending things, say the truth. Truth shall set you free. Don't bring someone up inside it. Someone that does not have a hand in all this nonsense. And you know the worst of it, you youth that entering Eastern security, all of you will die. They will buy all of you. Why they will buy all of you? Because they will force you to take oath. Eastern security will force you to take oath. You will take oath. That's their end. You believe you take oath. They will destroy, kill you. They will be sending you where to go and rob. From there, they will kill you because your cup is already full. Cause is following you people. All the people you have been killing
are following you. Odu maka gbo nwa eziokwu na oge ọbụla na-agba okwu gburugburu na okirikiri ga na-agba okwu osara rikwu ose enu. Ị na-agba eziokwu gburugburu kama iji kwupụta eziokwu ikwu eziokwu ịdị free. When God say you will die, you will die. If God say you won't die, nothing will happen to you. If God say nobody will kill you, nobody will kill you. If you are whatever happened on earth today, God knows about it. God knows when Master Nankari will be kidnapped. God knows when he will be released. Forgetting power is not powder. Ego prophet. Forget all those prophets here. Forget all these prophets and prophetess are fake. Those who didn't know when they become, when they belong in Islamic State. We have God doesn't know anything. So, when I'm talking, I will be touching other areas. So, but the major topic is today, and what made me to come on live now is to tell you what is happening in Igbo land. Who and who is Sodomas and Nandikan, DOS and IPOB. Who and who is killing Igbo people in Biafra, Igbo land, the Biafra land. Eastern security. There are Eastern security. Into two. Some half is UGM, half is Eastern security. But now, kita keje wele Biafra Liberation Army na here, ndami. Buku no go do ha. Tupu ha Biafra we udo. Una never dey query. Una man say man akpabia irutu out. Can we udo? How can you go to steal hard in over? Punch your ten. We more the 10. I go so no under people kidnap here. I know how about security here. No one may have your words. And what you must know that few of our people are a member of that Eastern security. That the people who are bringing them. So Gando Banaje aswo for in aswo for nda imakwagu ha na-agwo ya agwocha ya nwa mkpụrụ mmiri buru mmadụ na-eje kidnap ndị mmadụ na-eje Chineke ga-ejide tunu one by one. Spirit ndị unu gburu ga-ejide tunu. Spirit of Biafra ga-eme unu arrest. Igworo enu igworo ana a ga-egbugu. So there's no need for anything of Eastern security. They have been killing people. A na-egbu mmadụ since. A na-egbu mmadụ since. Eastern security na-egbu mmadụ. And all politicians are using them. They use one. The governors they use one, and all others they use one. DOS they use one. For na ebuchasi ndị Igbo. Na ebuchasi ụmụ youth anyị. Ha ebuchasi general Ghana must go n'aka ndị zoo. Unu anọrọ ebe a na-ekwueri. Simon Aba. Kedu ihe ejije aba ha? Unu achọrọ ka ebuchasi ụmụ youth anyị. Unu achọrọ ka ndị Igbo gbu. Ịma arụ na sisi ebido Christmas. The real armed robbers, when Christmas approach, the armed robbers will rob till November, December, they will stop. People will celebrate their Christmas. Enjoy. You know what I'm saying? All over Nigeria, they will celebrate their Christmas, do everything, and go. After they go, they start again. Because then they're celebrating Christmas with the money they stole, they rob from bank, different places. They started to enjoy Christmas. But this security ekwe kamaro ba Christmas na-ebuchasị ndị mmadụ na-ezu oshi na-ebugharị egbe na mma onye egbere ebe isi ha na-erikwu mmanụ mmadụ. Enough is enough. Eastern security enough. Ndị dị osi kwari na onwunugwu pụọ n'ụzọ. Ọgwa the same member of ndị otu uru agụ iji kwere kwesị na practice Biafra. Ọ bụ iwu somebody na pastor preach for somebody to repent and become a newborn again. You can do Uru say, and I'm no longer a member of IPOB. I'm not there. But say your vote, pursue him. Preach for him, do that. Somebody said I don't want to do all this anymore because he's tired of all this nonsense. Somebody went and carried gun in a shrine. You can see shrine when that man was talking. You will see shrine in front of him. He was talking in front of shrine. He kissed the God. That if you answer Ikenga, remove Kikenga your name. If you answer Ikenga, if I don't kill you, but face to face, I will kill you spiritually because he's a charm maker.
He's a charm maker. You know how to prepare charms. Ohaneze, Eastern governors, ndị Igbo, ndị Biafra, ndị na-egbu unu, ndị na-kidnap unu, ndị na-ebu unu isi, ndị na-eme mpụ niile a na-ebu unu n'ọbụ Eastern Security Network. And that is why we Biafran stakeholders join hand to ban them, not exist. Because they are killers. Who are using them? China Sangoru, Shqke Dozemu, and more powerful, but stage of 4. Maro Nekebu and Cage of Abba Muno of Nkoduko. In a way, Susu support of Biafra government in SI, support of Simon Abba, no money get Mudo. Simon Abba, so no Alatabara, Nigeria, but once in Noria. All the order, each one not in our way. You make it in our way, you make it in our way. You mean, oh, Yana, on your wife, he give you advice. Simon Abba, Muna Simon Abba put a second. He knows me, I know him, but we have never talked, although we communicate through Twitter and others, but he does not know me face to face. But not that he doesn't know me, I mean that I'm Ghana Ezioku. Eku Ezioku Nebu Kenya. Afrebu Nebu Kenya, my poor Mamaka, Nebu Maka. Eastern Security, we defend Biafra land. Where were you since 2001? Rule today, where were you? They killed 80 something people, beheaded them. Na law banda. And I kidnap more than Igbo Enugu State. No Fulani. Ebeka give Eastern Security no. Imo ya sunu chebe. Biafra, let me tell you another worst of this useless people called Eastern Security. Do you know when they enter forest, they will chase Fulani away and hijack it? If you don't know, you know it now. How are they hijacking it? They will tell you, you know that we are Eastern Security. We chase the Fulani in this forest and they are coming to take you something. Before you take, you take oath. Can you hear say Bando? Maka ndị ha na-egbu dia na ndị ha na-ekidnap na moto ndị ha zuru ezu ka ị ghara ichekwu ha gbazee ndụ mee gị ekwukwe na this is where they hijack people's farms in Igbo land. Eastern Security have hijacked many farms in Igbo land. The owners are not even getting it. Even some of them are say it is better for and take it instead of our own brothers who will come and collect it from us. You go and move ijere 200 Fulani n'ime ọhịa hijack ya buruzie ọsọ ọjị na mmiri na rubbish na agwụ na rubbish unu dọbara n'ime ọhịa dọbaza sa arụsị so onye ọbụla bịa gbaba ndụ. And you must be returning, you must be paying us 50,000 naira anytime you want to farm, do anything. If you want a wedding, you pay. If you want to do the same critic news, Eastern Security, one member again wrote, this time everybody must be paid. They send the account number. Eastern Security have turned to be criminals. Those people who Nigerian military arrested, now say no, Eastern Security can run. It's all recruit na. IPP on 1 minute. And the worst who can be make it out surgery 1 minute. It's not no surgery 1 minute. What is so surgery and meaning? Someone Biafra comment in Otaro surgery 1 minute. Otaro surgery 1 minute. Man, me fair. Hagafu Biafra Liberation Army. Ga-ewepụ ọrụ ụzọ ka ndị Igbo kuru ume. The wars who na this Eastern Security tọnụrụ na-egbusi ndị mmadụ ka ndị Fulani egbuo ha ebe isi bee ha aka. Unu afụrụ onye ejide sị na ọ na-arụrụ gọvanọ Hope Uzodimma ọrụ
yipụrụ efe n'ime ọhịa ha gwericha ma bee this man isi ka ndị mere Eastern Security o nwere ike ọ bụrụ na ọ na-edisobe Hope Uzodimma 180 mana onye na-emekarị ya akwa Hope Uzodimma ahụ because ị mana anyị na-ekwu okwu anyị ga-ama na e nwere ndị na-arụ ọrụ na different way. That the Governor Hope Uzodimma is a monster, is very wicked, is a killer. All you use ndị a niile enwekwere certain things a na-azụ Hope Uzodimma na-eme ọ bụ ya mere ọ na-arụ ọrụ na-arụ ana. Some governors enwere ihe onye ọrụ a na-asa jiri onye nke onye na-eje hapụ ha emere ihe ọzọ jewara ọdụmana obodo South Africa enweghị ebe a na-egbu mmadụ. Unu chere onye kwuo eziokwu onye anwụzi ihe a na-egbu na South Africa before ma hapụ South Africa nọta ịgba Christmas karịa ihe a na-egbu na Biafra land. If you don't know it, know it. Everybody is hearing about it. More than 40 or 50 bodies ndị South African gọọmenti gburu polisi gburu nọ na mortuary na South Africa kịta as I'm talking to you ha nọ there. Ihe unu ji ekwe maka na Nigeria enwe system ihe a na-akpọ central computer ebe ka ndị obodo oyibo ebe a na-erejista ihe onye ọbụla mere ọ maka ya. Eastern Security wepụ na aka enwe n'ofe otu esi ba na amaka. Ndị Igbo bilienu jee paaki ike gwa ọnụ ha na ndị otu ha bilienu kọndem onu Eastern Security ọha ihe niile na-eme n'ọba ọha arụwa niile a na-akpa n'ọba ọnda egbuzine ana Igbo rie isi unu ana Biafra rie isi unu ọgwụ niile gwọrọ hapụ aja na abụdị ha ya esi ọgwụ ị ga-agwụ aja na wụọ unu aja na ọbara unu na-ewusi ndị niile unu gburu bụ chest rise here against you people. All those innocent people unu na-egbu it's like Mazen Nadekano, you come out and say it's the Nigerian government who do this, why is the Eastern Security DOS and Eastern governors the Mazen Nadekano brothers. These people I mentioned their name. They are the people who are against Mazen Nadekano, who don't want to release Mazen Nadekano, including his own lawyer, by stage of war. At the end of the day, you are calling Nigerian government. Nigerian government is against Mazen Nadekano. It's a lie. If these people, these senators from the East are not involved, all the politicians from the East, if they are not involved, governments, even Buhari will release Mazen Nadekano for a long time. Because Nigerian government did not kidnap Mazen Nadekano. Is DOS, IPOB, who kidnapped Mazen Nadekano in Kenya. Is his own brothers. Why are you mentioning Nigeria? We know I am Kebe Ezioku. That Mwambi Sepuroku Nanke critics kunu so na I am na alo. Mana Eastern Security. Unu na alo. Mana unu olu akarigo olu na alo. Olu ga-egbuzi unu. Unu ga-anwụ. Unu amade ndo ihe ọma. For ị na-ekiri mmadụ na-egbu mmadụ na-ezu ochi na-eme mpụ dị iche iche na-ebe ndị mmadụ isi na-egbu ihe abụrụ omenala Igbo. Ndị dibịa, all the native doctors in our land are contribute to all this evil. That is why our gods, our ancestors are not answering them any longer. Mgbe ị na-eje agwọrọ onye oshi ọgwụ ga-eje gbuo mmadụ bee mmadụ isi ka enye ala agba mmụọ niile dị n'ala Igbo agbara n'ụlọ ọsọ aja adị agbara n'ụlọ ọsọ ogbu n'abalị agbara n'ụlọ ọsọ igwe ka ala agbara n'ụlọ ọsọ arụsị ihechi ọkụ agbara n'ụlọ ọsọ agwụ nsị agbara n'ụlọ ụzọ ọsọ arụsị anyanwụ agbara n'ụzọ ụlọ ọsọ arụsị aja na-agbara n'ụlọ ọsọ aja na-agbara n'ụlọ ọsọ arụsị ide mmiri na okide agbara n'ụlọ ọsọ arụsị ama mbara agbara n'ụlọ ọsọ arụsị efe agbara n'ụlọ ọsọ unu na-egbuzi mmadụ na unu ekwesịghị igbu mmadụ arụsị na-echezi ndị dibịa emetọzidere ha jewara. For information, Simon Akpa, when did he form Biafra Liberation Army and when did the Eastern Security was formed?
When did the killing and kidnapping started? Is it yesterday of Simon Abba? Killing and kidnapping and burning police houses have started since 2001. Where did they go and burn a Barrister Joffa house? Kill people there. Is it not said 2001? Ndo feke ndị enweghị isi ndị gụrụ akwụkwọ ma brain ha bụ brain ọkụkọ. Ndị otu ndị World Igbo Congress in America nwere isi. Their former chairman na say Simon Abba Mr. Igbo arrest at home iwe ofeke. Ndị iberibe ndị what's up man? Onwe ihe eju na-eme kama ije ekwu eziokwu. Ibu anyị bụrụ na anyị bụ ndị Igbo so otu anyị si ekwu anyị kwukọta ọnụ ma ndị eze kwuo eziokwu ịsụ ọfọ na n'ore gwa onugbu na ọ na-enu inu jee nukwu onugbu gwa onugbu na ọ na-enu inu maka na ọ dị inu. Stop turning the truth upside down. Say the truth and the truth shall set you free. The people ndị na-egburu ndị mmadụ na-ebe isi na-ekiri na-abụ everything bụ Eastern security. Ha kere onwe ha ntotu ha jee n'abalị ha ghọọ UGM n'eyi n'ụtụtụ ha ghọọ Eastern security. Ofu ndị na-arụ ihe anyị ma ife unu na-arụ iku na-ejune unu arụzine Eastern security a bụ kwe unu dị ya. Biafran army, I give you people power. I give you people blessing. Biafran liberation army. Jideni ndị Eastern security wipe them. Ka anyị gbochiri oyi tụsịa ha ma n'ime ọhịa na tuo ha dragon flag. Ha mara anything meaning of dragon. Enough of this killing. Tụsịa ha ebe ahụ. Ọ na-egbuzine ndị Eastern security na-egbuzine ọnụ uji onwe ọ bụrụ na ha egburu egbu ọ bụrụ onwe ihe dị ka ndị nwụrụ anwụ na-eme. Nna m anwụgo obodo ka ọ bịa tisa ezinụlọ nna m. Nne m anwụgo obodo ka ọ pụtara na mebie ihe. Voice note to Eastern security network is everywhere. Still you still doubting. Voice note of Eastern security IPOP who eat alligator and the cola is everywhere. Where they are calling people to bring money, pay money. They even write note to give a bank account. Shame on you people. Man's not carry you form no job, a kidnap wire. Every man now know why can't you resign and go? A use a barando. Undo barage bugu. Quiver such na meaning no me iri hana ye jiri minisi ya bugu. Oh, you also want to iri hana ye jiri minisi ngwa agoma for this in the Eastern security. Ibure egbe je ibu mmadụ ije kidnap mmadụ ije ejeru ya anọta. Biafra liberation army can release the power ugbu a. May the spirit of Biafra enter them. Ka ha gbuchasịa unu tenu n'ugbo ndị Igbo. May the spirit of Biafra enter those ndị ahụ unu gburu ka ndị ahụ unu gburu binie gbuo unu niile. Ana Biafra dị ọkụ na arụ unu niile ndị na-eyuzu unu. Mmụọ niile ji agara mmụọ niile dị n'ala Igbo na arụsị niile mmụọ niile dị n'ala Igbo merụọ ọgwụ unu na-arụ rụọ na-eke rụọ n'oge rụọ n'afọ rụọ na-agwọ sugbube unu eneghị anya. Biafra liberation army Biafra resistance force gbuchapụ unu sachapụ unu were egbe sachapụ were ma asịsa sachapụ unu n'ala Igbo ka Igbo nwee peace. Unu ekwe anyị jezu ike mmadụ nọta unu susu kwere nzuzu na-ekele abụkwa ndị bịara ịgba Disemba anyị agbapụrụ na agbapụrụ anyị agbapụrụ unu bịa na ngozi ikpe siri ike ịbụ onye Eastern security ị na-egbu mmadụ ị na-agba egbe bịa na ngozi ka nwa ọkpa agụ bịa kọrọ m aka nọmba 55 ka ị bịa gbuo m. Iche m na-echeta ọnwụ ike gbuo ego iche m na-echeta ọnwụ mberede gbuo ego iche m na-echeta ibi iche m na-echeta tụkwa afọ. Ọ bụrụ na o kpubere onwe m okpu eze ihe niile m kwuru ihe meziri n'isi unu ma ọ bụrụ na ọ haziri ume ihe mbube eze ọhaziri ume kpubere m okpu na South Africa na mechiwe onwe m echichi na ọhaziri ume kpubere m okpu ihe niile m kwuru n'isi unu ya megbado unu ndụ Biafra liberation army Simon Abba na Minister Defense Force enye m unu ike n'ike agba m unu ume enye m unu ike agba m unu ume unu na-achọ ka unu si na unu disgrace Simon Abba
mmụọ niile so Simon Akpa, mmụọ niile so Minister of Defense disgrace unu niile. Ihe na unu na-achọ ime Simon Akpa, ihe na soro unu. Ọnwụ ike soro unu, mmiri gbagbuo unu, anarie isi unu, ma gbuo unu na-eterela ebe ọ bụla unu jere gbaa egbe from today, a ga-enwuru unu gbuo unu. A ga-ebe unu isi ahụ unu na-ebe ndị mmadụ. Na ihe unu ji eme n'ọba 2 times. Unu je n'ọba. Unu na-ekiri abụ, unu na-ezu oshi, unu na-ebu abata n'ime ọhịa ebe ndị Eastern Security nọ. Posh cars oju ebe niile. Nice cars. Biafra Liberation Army, Prime Minister Simon Akpa, and Minister of Defense. Hear me, take note. Biafra Liberation Army. Ọhịa niile ebupụrụ moto, asụpụpụtasị moto ndị a. Ha zuoro Eastern Security zukọrọ bugoro dọba, sụja ebupụtasị dos moto, bukọ ya ndị nwe anụ, ma ọ bụcha ya ebe eji ebuche ya. Suburu eje dowe ofu ebe. Ma wetie na nye gọọmenti eme announcement, amara ndị nwe enu, Biafra gọọmenti eze amara ndị nwe moto, eburukwa moto ha, na-abụ ndị oshi. Onwe ihe ha na-arụ. Asị ma membili unu too much. Mana ọnwụ ike ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị igwe kara ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị anyanwụ ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ike nga ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị aja ala ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị agwụsị ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ide mmiri ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ama mgbara ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị efu ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ide mmiri ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ọgbakọ ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị odoro n'aka ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ogwugwu ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ọhụrụ asị ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ngere ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ekure ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị ngere ọcha ga-egbu unu, gbuo ndị isi unu. Arụsị oke ngere ga-egbu unu, gbuo ndị isi unu. Aja na Igbo niile na Biafra land ga-egbu unu, gbuo isi dị unu. Ha ga-aṅụ ọbara unu na Eke, ṅụọ ọbara unu n'Oye, ṅụọ ọbara unu na Afọ, ṅụọ ọbara unu na Nkwọ. Ise. Share. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye-bye.